Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi to Benorifte, or Boma Kajuko. Abumoni Saint George and Ugochi to Brother Temple, and in a bar family, because all Modi teacher. Abukazi Moni Saint George and order a restoration evangelical mission, but don't ambassadors or than an Igbo. So you can call me a priest or than an evangelist. I will answer. My mission is to help people live better life. Nobody no gawa case you kiss your quite webia. Called one characteristics. Called one characteristics. Ejiri maronya borolo. Ihoga bobo ni nanya. Ni men do give onya borolo. A man truly. Ni metagi he non ihologi. Ni metagi he swagugi. Ne kurugo no kugenabo. Ihoga abokarobo ni na funaka onyo bona abololo. A man no nya ebidobero. A man onya kana amuolo. A man on your brony where you keep place your trust in. Yes, Tiger to a coy book sube. When I check over again, nobody bonya but all. Money yip beru watch ye. Yip go yip bro. Aja one way to Malagim Bebrubo. Aja one way in a struggle to stop. And they have not overcome them. And they wonya but all. Okay, they many men do guitar. You did serious, you must defeat that burning desire. That desire na-emegi ka ị na-ebi ndụ etu sọrọ gị. That anụ yes ga-anwụrịrị n'ime gị. Ọ bụrụ na ị kọnkabara ya ibidobara. That is the first call of action. You must defeat that carnalness in you, carnal body, that carnal attitude. Because you are called one, Ibonya Apollo, Kibronya preacher, that is indicating them mad. Automatically become a role model. Automatically, Ibro a vessel. This your flesh, you will no longer allow this your flesh to give you direction. About you overcome, bro. Anuarua. Obro mono ni make the direction. We have to follow those who get so. A man need to qualify. Ega conquer one conquer whether be one. Ega gafere stage one obo na anu na direction. Yes. Don't allow even obo work. Don't allow your pray to the direction. Obo nebo one. Don't allow ndụ anụ arụ ka ọ bụrụ onye yenye direction. Ị kwesịghị ịgafe that particular stage ma ọ bụrụ na agbọrọ gị ọrụ. And ọ bụrụ na ị gafebere that stage ya nwa, ifo na ị ga na-eme mmekasị. Today ị ga na-anụ ọtụtụ akụkọ dị iche iche na-asọ ntụ oyi ọtụtụ ndị akpọrọ ọrụ na-eme. Bido na ndụ anụ arụ dị iche iche na ụdị dị iche iche ma nwoke ma nwaanyị. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị ka dị weelụ n'ibi ndụ anụ arụ, ọ bụrụ na anụ arụ ka na-achị gị. Ndụ nke mmụọ ga-ama achake. Ị ga na-agba okirikiri, and before you know it, you drop. Enwego ọtụtụ ndị drop. Yes, before we dive into today's lecture, important announcement. Echefuna, na ị ka nọ na month of August. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the globe. Ikechukwu zuru mbadu. Distance abụrụ ebare ya na ọlụ mmụọ anyị na alụ mmụọ aja anyị na-achụ na temple. N'isi ụtụtụ ejego Rimba temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị na-esonyela anyị all over the world. Yes, etu aka anyị ga-emegide till the last day of the month. Ejego chụọ aja n'isi difference of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. Yes, etu aka anyị ga-emegide till last day of the month. Anyị na mmiri je chụọ aja be ile ọma n'aha mmadụ. Be na temple ke uke ke ndị amosu. Je n'ebe nchụ aja gbuo ebiri mesara aka n'aha mmadụ. Believe in me. We started this group ritual over 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media, or even Neziokwu TV. Because it's not necessary. But I can tell you, yes. So, about the interest in this and I monthly ritual line. He gave me a chat him na WhatsApp. Before I had 3 prayer requests, I gave them an answer and I charge and I go for this. Then they make token donation to the account number. I charge them na WhatsApp, but one other details we need for you in order to book you. I my WhatsApp number. But before we make a one course on them,
ọkwa nke bụ abụ echefuna ọ bụrụ na ịbụ child of the temple echefuna na annual festival anyị for the year na-abịa na September 16. Annual festival bụ oge anyị ji enwe celebration ndị niile bụ children of the temple mgbe ahụ Ogbuefi Eze-Ana Ugochi tube ji eri ji mana nke this year dị very unique because nke this year was special festival. All special festival maka na this 16th of this year ka a ga-ele foundation stone of the place of worship of Chukwu Oke pụrụ ime ihe niile na temple. Yes, atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo all over the world na ị ga-contribute to your quota towards making this year festival, special festival, a huge success. Now, then contribute to whatever from your mind towards that achieving the place of worship. Pictures of place of worship, chat me on WhatsApp. Yes, our fans all over the world can say partake as free will. Now, let's dive into today's lecture. Chat me on WhatsApp 0805-7837672 0813-8243-871. Na screen gig of number sample. Now let's dive into today's lecture. Topic called one characteristics. I go now the first thing you will deal with the boom. Now you get chigari machigaria. Anybody over American counter Chinkukwa and remain the same. In the history of the world, National colony can remain the same. Because of Papa Gable, Kipu Aworochie, Kipu Kidi Webro Mado, Anwaro, where Sabazie Mado Horo, oh Nya Batalo, na more than Manos and call ya. Knows operator, Anna Baweri Aha. Ọbara can cite an example in the Bible. Ọtụtụ ndị mmadụ ndị encounter Chukwu Oke pụrụ ime ihe na-agbanwere ha aha. Ọtụtụ a na-agbanwere ọtụtụ aha. And agbanwere ha aha. Ị bụrụ a new creature. The old you will die. So ọ bụrụ na the old you, those characteristics of your old attitude, your old creature is still active in you. You are not serious. You have not started. I can tell you without missing words that majority of the called ones we are seeing today, whether offline and online, most of them have not dealt with the carnalness in them. Hey, but I will cheer. Ichegari is not enough. You repent and return. What the Karen and I couldn't easily. Gambo. Na m ga-echega na m outeria o chegaria na ya mehiera megide nna ya nke bụ o wesi na m ga-ejekwuru nna m. So it's two things. You must repent and you must go back to drawing board because you're a called one. You are a called one because you are a role model. Many people are looking up to you. O nwere ihe eji kpọ gị. Ọtụtụ ndị mmadụ nọ. Many, but few are choosing. Now, you are choosing one of the choosing ones among the created human beings. So, you will live by example. The carnalness in you must die. One thing you notice, more na imetagi head in agugi. Imetagi head in ogboku, you put that burning desire of that youthful experience. That agwagaji marage. Ga nwuri ni megi. Nde magembo ga say obusuko onya that he used to know this person when we were in school. Yes, but today is a total different person. If you have anger issue, you must start it. To the extent that nde magi ga na say obusuko onya oburu ni wo onye nwere burning desire ndu anu aru bu ihe na achịrị ụwa taa. Ọtụtụ ndị onye agbatara ọtụtụ ndị akpọrọ ọrụ emebibero the carnalness in them. Onye agbatara na nwere ike ịda anụ ụfọdụ akụkọ nụrụ unyi. Let me sound this in as a warning. Ọ bụrụ na ịbụ a called one mana ị ka so na ndị bụ ndụ anụ arụ ka na-ejere gị ozi, don't allow your prick to be giving you direction. Yes,
don't allow ya ọhụ ka ọ bụrụ na onye na-adirect gị iburu kesa ya. Enwere ọtụtụ ihe na-eme n'etiti ndị a kpọrọ ọrụ. Ụfọdụ a na-enye ihe ndị mmiri anti you are not serious. Ọ bụrụ na ịbụ akpaza kesa ya ndị mmadụ ma na-akpọrọ gị ọrụ esi na ndị mmiri na ndị mmiri like enjoyment anti imetabere ihe dị n'ụzọ gị. Arụtabere ọrụ dị n'ụzọ gị, arụtabere ọrụ ndị otu ya spiritual associate na-agwụ gị emetabere. Emetaga anya quote me anywhere. If you are no onye ọbụla akpọrọ ọrụ, ọ bụrụ na ịbụ nwoke, ịbụrụ onye amagbu ama na ịbụ Father Christmas n'ihe gbasara ndụ anụ arụ, that burning desire will go down. It can only rise when need arise, making you responsible person. You are a new creature. That burning desire will only arise when the needs for you to do the needful as a family man arises. But not the excesses will be killed. Imagine better God didn't see that they can walk. But we also only gonna they take advantage of adolescent only better kill or only book can they take advantage of married people. Neither know all of it, yellow hall, mobile. Only better one boy back here, Loriolo, you chose for Cocoria, and what good stories of Nebiano sexual harassment of Nebiacal Hall, whether we are as pastor, as spiritualist, or as a Libya, and with many encounters, the proven. So, Obono can make it, Cabonian are lost after your clients, Nebiara case or handle, and now begin to lost after them, a metabolic head and also. Everyone, young quarantine, and able wine. Able one, near would be one, but he keep on losing after your client. Nebiara Kai, Kelo Holo, he cannot lost after them, a metabolic head and Able one young one, I will go on now, Nambambo, Milano. Every week, in I have Meko says multiple times, maybe 10 times in a week, until a warning is a call again. The burning desire will be reduced. 2 times in a week is even enough for you as a married woman. If you have that desire, I will not cheer or man at this gate because he did go committed, he did go busy. He will go more car. They take more of your time, more of the time. So Obona Ukuge Kaboku auntie, he met a very head on. I can tell you that missing words. Obonable one. One all can was Tiwaga was way. Do you know that among the India or Tuni may have on the Lesbo? Enjoy the I can tell you without missing words whether Mandanaro no Commandano or Tuni may have on the Lesbo. Maradihine may ballo. It's not a permitted incursion. Woman versus woman. So I won't make a swear name mere Auntie Oboni and I don't know all man always lesbian in engineer. Yes, Macaramada had any home. Yeah, you are calling strive by holiness. You are calling strive by being moderate. So all characteristics are away for Baba. Oh, you know, all over spiritualist. Man, all money they married. On our chocolate say, the Baba Sonia Abudon. Oh, well, you got body all, but no miss go the point. I met a body head in a calling. He met a head in a calling. I can tell you, those burning desires in the maker are into excesses. Emetia, a phone I hold God, they can. He wants self-control. If he cannot control your body, then can he control the spirit in you? I want to buy something that I said, except that I have life for Tom, near pastor. A metary head and nose. Get on when he get away and didn't be. What we get away against. Man, he didn't have a lot of all of the nose. So, already, man, Manogo on Ukuna, I will end. Mane for go and the every week on I do Cabosana and Megia. He met a head also. He needed help. One yap on all base Botonia or all Ubora on his look is good. Yes, it's no more. But I won't look at all a man they met a better your choice name and double the metal head also gave one share and nata. He got a make us. It was what the wound working.
The burning desire must go down. It can only rise when the needs for you to do your work arise legitimately, not carelessly. Over some character man for the name Gabon. I get reduced to the barest minimum. So, over the Cabonye, your desire of the flesh can get direction in the procedures. Because you can need the help. Don't tell me you need to go. Don't tell me you need to go. Don't tell me you need to honest because they material. It's a sign that they material. Once a material, if only get put on into check, that he we can put on into control. Also, that one of the 10 accused lying by a video, I know into mentorship. So, I'm going to go to the money they put a seminar, or to the money about Cosa, or to the money accused alone. So, that burning desire must be killed. Oh God, then no minimum or normal. If not, if you cannot control yourself, sorry in your name. All apology, no, you hold, and I can tell you all to the moon, the mecha, he the magasa. It's all quite a kitchen back to ABC to Jericho. Let me stop here. Operating what I do and Kuzia, Mobile Chocabala family. One would add to Jordan, one would up what was here now. Mobile, this kind of Nduano can dominate Tege. Biaga Benyagaga. You need the mentorship. You need the pass out through the tutelage of a high priest. Campus Emima, Junankuza, chat him on WhatsApp 0805 7837 or 0813 8243 871. 9 screen gig of number sample. A better Equem na Chineke. Equem no di hesirimike. Ke Chineke na apụghị ezi ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwuoke Premier be with you all. May you be protected. May you be favored. May the blessing be upon your handwork, now and forevermore. Udo direnu, Yamesian. Viewers all over the world, you show why you better above. Why you should avoid suicide. Yes, why you should avoid suicide. Here, battery geji we work waka. Ijaka weapon. We are not permitted in creation. And my check while again and do our no wa. Now, in well connection horizontal and vertical. In the sense that the kita no chuku window. Chuku window ndo abrongi inwe. You are being permitted in creation in the world of gross material to be here, to experience and mature in order to give back account of your stewardship. That is why you are here. So that life is a borrowed life given to you by creation. And forces of nature is here to checkmate you. So you must give account how you utilize that life given to you. So the life you are here on earth, you are experiencing right now, have horizontal connection, how it concerns you, your forces, supernatural forces, and you must give stewardship. For that reason, for that reason, they can be doa, they can na borrowed life in order to impact life and mature and become better human beings. That's why you're here. Yes. About the why man was created. Go and listen to that message. It's an eye-opening one. Now, ọbụrụ na ihe ji wee ke gị bụ ka ibie ndụ n'ụwa nke ọzọ bụ o nwere etu ndụ gị na-ebi n'ụwa si wee gbasa vertical ikwu gị ibe gị ndị enyi na those people looking up to you. They will be devastated. Many people will give up. Yes. Many people will ask you why. You are not permitted. So in a bindu, those looking up to you. Yes. Or why you should not commit suicide.
Pay attention. Right, before we dive into today's lecture proper, important announcement. We are still in the month of August. Our group ritual for the month is still ongoing, and you can join us anywhere you are all over the world. Distance and all National Temple. Ejogom no Otuana, Yachuaja, go for Kubi Okuni all over the world. The friends of the temple, the children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. The two Akaige make it the last of the month. I join a military Chuaja, Bay Lomana Hamadum. Then a temple, Keuke, Kenda Musuna Hamadum. Jen Eben Georgia, Buem, Mesaraka. The two Akai see me here carry 3 years. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media. But even in Eze-Oku TV, I cannot do unnecessary, very highly Macabia. But I can tell you what you don't know remains a mystery to you and not to all. So, I'm only interested if he can make 4 or 3 prayer requests. I get them not an actual and I go for the police again on one. I'm only to issue and Yabaka. Many don't be you with them. My before Menka, or 1 cave Wabu, Echefuna, Naekana, month of August. And well, annual festivals I name every year. Makande child of the temple. I want to child of the temple anywhere you are all over the world. Cheta na festival of this year is September 16. Oh, Bosiafo. Mana festival this year be very unique. Makana festival this year kaige me ntala place of worship of Chukwuke Primi Henine is a special festival. So I can anya no onye obuna child of the temple ga eme ihe okwesiri ime contribute to your own quota as case may be towards this festival and the special activities. So, on friends here in the church support this festival, you can still chat me on WhatsApp. What about the structural plan of the consecrated place of light and the yellow? Let me know. Chat me on WhatsApp as well. The WhatsApp number is 0805 7837672 or 08138243 in our screen, you have numbers in example. Now let's dive into today's lecture proper. They can see so just pay attention. In creation, you are not permitted to destroy what you cannot create. You are only given permitted time to utilize it very well. So you must give account how you spent that life given to you. And that was going to give my previous lectures that don't know why it will any accountable. Yes, it will account to teach you spend into anything. No more, no to work me. Yes. Then they get a wise account to it which will relate to the model that come across you. You are expected to be a role model to others. Many people are looking up to you. Do you know that if you decide to take your life, which is highly discouraging, in Igbo spirituality is forbidden, it's an alo. Whenever somebody took his life because of lack of understanding of how things work, or it's not a joke, I got what I didn't do. Yes, he made him do so necessary rituals because he desecrated the land. Yes, Morgan Hasso will be disappointed in you. Because every man on here on earth, he is here for a purpose. He is not here for a jamboree party. Now, having cut that life given to you short because you lack the knowledge, then who will bear the card? Those work you left behind because you decided to buy yourself, who will do it? And for being a runaway soldier, you see work and they run away. You will be dealt with. And where the consequences here. Because those work you left undone. It might take decades or hundreds of years for supernatural forces to send another person that will come and finish those unfinished jobs. That buying yourself have caused a decay, has caused a blunder
to the natural will of nature. Every man on here on earth, every genuine human being, will all unique job assigned to you. Do your own while the other person do his own. And at the end of the day, this world will be a better place for all of us. That is why no man is monopoly of sense or how things work. He contributes to your own quota, like what is happening in the meeting. The other person contributes, and at the end of the day, we have good idea to implement. So what am I saying? You are not permitted in creation to take your life for any reason. Don't tell me you are broke. Don't tell me you are sick. Don't tell me that you have seen it or Oga. Visit UNTH. One of those days I normally have time to visit UNTH. You cannot even go half of the world. You will start crying. And you will have a reason to thank Chukwu Okike for being alive. So don't tell me it's hardship. Don't tell me you are an orphan. I can tell you hundreds of orphans that stood their ground and still make things work. Don't tell me you are suffering. Don't tell me that you are one. You are the architect of your problem. You are the one that will face it. You are the one that will decide how your tomorrow will be. Nobody will do it for you. Stop lamenting, stop crying, stop saying that let's just end it. Somebody chatted me some few days ago. I was telling me that he want to end it. So for what? I can tell you no more right now. And today, they experience it in the past. Today, they are celebrating. Once there is life, there is hope. I'm here today to give you a message of hope. That you have no reason in creation. Once you eye yourself, believe in me, the condition and punishment you get yourself in the world of the beyond. Yes, it is too much. I don't even want to mention it. But I can tell you, never you think about it. It's no gray area. Because when you distort that harmony arrangement from creation, for you to be here and mature, to be able to join the worthy ancestorhood in order to keep contributing your quota towards furthering creation, and you decide to buy yourself, you have already caused a blunder in the value chain of existence. So for that reason, for committing that dastardly act against yourself, against the law of nature, you will be brutal. You will receive powers for that. If you don't know. Yes. One of the greatest things that any man can wish himself or herself. Now, again, your existence has a way to that it affect other people looking up to you. Name them. Your relatives, friends and well-wishers, and what have you. Do you know that there are some people that is looking up to you? Do you know? Do you know that there are some people that are looking up to you as mentor? Even your children, your loved ones, friends and well-wishers. Do you know that if you decide to take your life, somebody can come where you are lying in state and say, if I, oh, I'm disappointed. If I can't know there. If I know be about here. If I know you have rumors. If I need to do you know that taking that action might make some people to lose hope in everything? You might destroy other people's life. If you're a married one, what of your children and wife you left behind? If you will finish what you started. That's what I'm saying. So, do you know what you are putting those children into? Do you know that your action might make them to have depression? Do you know? Have you ever think about what you putting those people into? Do you know that your demise might make some of your relatives to fall sick? Do you know? Do you know that you can make some people to lose hope in God? Do you know that your singular action will cause so many things? I don't want to start mentioning it because of time. But think about the negative effect on your loved ones, your relatives, people looking up to you. Do you know? For that reason, once you
commit any fractions in creation, be ready to receive the brulala that follows it. Ignorance is not an excuse. There is a reason, and because this message is, I was permitted to give this message because of some certain people. I can tell you, if you go on and take your life, the condition you will see yourself in the great beyond will be discouraging. You will not even wish it to your enemy. So what I'm asking you and advising you, never you thought of taking your life, because you are not the owner of life. And you must give account to the owner of life, how you spent your life on earth. Whatever that is your challenge you are facing through, talk to somebody. Talk to somebody. When you keep mode, maybe you have accepted your fate, or talk to somebody. I can tell you can miss your destiny helper. Some say that they have talked to this one, they are tired. Why must you get tired where you have not getting what you are looking for? Never give up. It's a coward act. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. Nọmba ị ga-eji nweta m bụ 08057837672 or 08138243871. Na na screen gị ga-afịa. May the blessing of Chukwu pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May you go and dominate now and forevermore. Kemesiano, udo dịrị unu. Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. Mami Poma Akajigo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa family emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ my advice to called ones. Advice to called ones. I wee na-ekwu na ọ bụrụ na ịbụ onye agbara ọrụ na-agwa gị na iwu na ị ga-ejere n'ihu ọrụ gị directly or indirectly. Agwagwa gị na ịbụ onye agbara ọrụ simple means you have been selected among equal. Na-enwere ihe dị iche eji wee kpọọ gị ọrụ dịka onye isi nchụaja, dịka onye mgbasa ozi ọdịnala, ma ọ bụ onye mgbasa ozi, dịka onye na-agba afa, ma ọ bụ onye na-arụ ọrụ dịka onye nchụaja, ma ọ bụ onye na-enye ọgwụ, ma ọ bụ ụdị dị iche iche akara aka onye. Ihe ọ pụtara bụ na-agbọrọ gị ọrụ with special gift ka inye aka wee tọọ ọtụtụ ndị mmadụ na-agbụ n'ụzọ dị iche iche. O nwere ike ịbụ ndị ekere agbụ nyanya, e nwere ike ịbụ ndị ekere agbụ nke a ma ọ bụ nke ọzọ, mana ihe dị mkpa bụ na-eseletrị gị ka ị bụrụ onye inye aka nye ọtụtụ ndị mmadụ na mkpa dị iche iche. Wee na-asị gị na iwu na ị ga-ejerịrị n'ihu ọrụ gị, anyị dara ị na-arụ ya n'igwe as full time or ị na-arụ ya as part time. O nwere any other way. And the only way bụ na is either ị na-arụ dị ọrụ full time ma ọ bụrụ na ị na-arụ ya part time. Taata achọrọ m ka m kọwalụ ọtụtụ ndị mmadụ ndị akpọrọ ọrụ, ndị na-ajụ na ha amaazị oku akpọrọ ha maka ihe nke ma ọ bụ nke ọzọ. Ana m achọ ka m kọwara gị etu ọ ga-esi dịrị gị mfe, maka dịka m si ekwu na what you don't know remains a mystery to you and not to all. Na-agwakwa gị na ọkpụkpọ ogu abụrụ ihe a na-agbata n'ọsọ. Yes, mana m ma akọwara ihe ị nwere ike ime mbara wee sụọ mbara nni. Yes, before we dive into today's lecture am ad long. But if you pay attention, you will learn something that will change your life for good. HF na in the month of August. Our monthly ritual for the month is still ongoing. HF mana. Now this time Saturday, but and all Mwaya and Alum of China Tuna Temple. You will decrease your life anywhere you are all over the world. This is to go in the temple, Chuaja, go for Kubi opening in the nation all over the world. The friends of the temple, the children of the temple, the members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. The two I make it in the last day of the month. I get a mini pay over Hamadunine. Ben a temple, Chuaja to entities of powers. Then even Chuaja, Buebu, Mesaraka.
kekwazi uke kenda amosu na aha mmadụ dum. Anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịgoro 3 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media or even n'eziokwu TV. Maka na ọ dịrọ necessary. But I can tell you na ike Chukwu dị na aja na Chineke. Ọgwazi nwanne chụba aja na kana aja karịrị ọgwụ. Ọgwa nke ịbụa before enyezie gị my phone number bụ echefuna maka gị onye wụ child of the temple. Na our annual festival for the year ga-abụ na September 16. Echefukwana na this year festival bụ special festival. Ọ bụ special festival because no na September 16 ka anyị ga-eme foundation laying of the place of worship of Chukwu Oke Pụrụ Ime Ihe Niile. Ndị niile bụ child of the temple all over the world. Atụrụ anya na ọ bụgoro na ịma abịa na ị ga-send something for the festival and the ntọala ya bụ ihe a chọrọ ịtọ ntọala of the place of worship. Ka bụ ihe ị kwesịrị ịma. Then nke ọzọzi bụ onwezi ajụjụ ị nwere ma ọ bụ na ị chọrọ ka ị chaatị m na WhatsApp. Chaatị m na WhatsApp nọmba ị ga-enweta m bụ 08057837672 or 08138243871. Now let's dive into today's lecture. Today's lecture dị ka nsikwu na ama eto ogologo no advice to called ones. Nwesị ọ bụrụ na ijego ka mmadụ ga-esi wee mmadụ na-akpọrọ ya ọrụ. Ị nwere ike ịma na-akpọrọ gị ọrụ site n'ihe na-eme n'ime ndụ gị. Ị nwekwara ike ịma na-akpọrọ gị ọrụ site n'ozi ị na-enweta. Ị nwekwara ike ịma na-akpọrọ gị ọrụ site na ozi eziri gị. Nke bụ eziokwu bụ na onye akpọrọ ọrụ nọ ka mistik. Ihe gbasara ndị ya bidoro na nwa ka gị nwa bụ nne na nna ọ bụrụ na pay attention ị ga-afụ na o nwere ihe dị unique about this particular child. Ụfọdụ aghọtara nwere ike ịda-asị na nwa awa ọgbanje. Ihe kpatara ya bụ na o nwere ike nwatakịrị a ọ bụrụ na ọ na-agba okwu bido na nwa o mee. Ọlọ sị gị dadị ma ọmọmị na ịlụ ya nọ na nlọ o mee. Ọ bụrụ na ị na-eje ahịa ịkpa obi dị ya mma ọ sịghị ngwa jee n'ihi elecha ihe ibu wee ije elecha ya. Ụfọdụ asị na ọgbanje maka na ha ghọtara ihe ọ pụtara bụ na ihe na-eme na ndụ onye agba ndị mmadụ garị. And the only language they will use to quantify it bụ asị na ọgbanje. But the one thing bụ na ihe na-eme na ndụ onye agba ọgbara Igbo garị. Yes, ọ nwekwara ike ọ bụrụ na ịbụ onye na-abụ n'ijego many places whether ma ọ bụ n'ụka ma ọ bụ n'ọdịnala egboro ma ọ prophetic ministration agwaghị na ị nwere ọkpụkpọ oku. Ụfọdụ nwekwara ike ọ bụrụ na ozi na-abịara gị direct. Enwere agwara gị ụnụ na enwere ndị clairvoyant, nwee ndị clairaudience, meaning na onwere ndị na-afụ afụ, nwee ndị na-anụ anụ, nwee ndị nwere high intuition perception, intuitively they are very alive. A na-agwa ha okwu ha na-anụ. Now ụdị ihe ndị a bụ ihe ga na-eme ma ọ na mgbe ọ bịakwutere gwa na ị nwere ọkpụ okwu, gwa ha ebe ị ga-anọ, gwa ha ụdị ozi ị ga-eje. Ye ọ bụrụ na ụdị ihe na-etu a na-eme gị ga-ejikwa ya mana ị nwere ọkpụ okwu ma ọ bụ na-ezigo gị ya n'ozi ma ọ bụ na-agbadịghị ya n'afa. Okpuchi ebe awe ihe dị mkpa bụ na-agwago gị na ị nwere ọkpụ okwu nwa gezie ntị. Ọ bụrụ na akpọrọ gị ọkpụ okwu isi na ime eje ozi a na-egi na mpịawa azụ mma asaịtịrị example site na Baịbụl maka ndị gasị ole nga ọ dị n'akwụkwọ nsọ. O nwebụrụ onye ọbụla akpọrọ oku ọjụ na ọma eje aghara ịpịawa ya azụ. Bido na stori ihe gbasara Jeremaya etu o si wee kwuo o wee si ya na-esi n'afọ nne wee kpọọ ya mgbe ọ ka nọ n'afọ nne. Then kere maka onye na-akpọ Jona ịma the story. Jona chụrụ na ọma eje obodo Ninive agwa ya jee ka o jee deliver message ọjụ na ọma eje o nwetara mpịawa azụ afọ ọsụọ ya ọma jee n'ihu ọrịa. Mgbe Jona jụrụ na ọ ya eje bido gbawa ọsọ ọ baa n'ime ụgbọ ịma the story. Ụgbọ wee eburu mmiri wee na-atụ ndị nọ n'ụgbọ wee si na eburu mmiri a na-atụ nke a dịzi exceptional, something must be wrong. Ha wee na-asị na ọ ga-enwerịrị onye kpasiri Chukwu iwe. Ha wee fee nza ha fere ka a na-akpọ ịgba afa o wee ma Jona. Ha wee tụnye Jona na mmiri. The story has it that na azụrụ Jona wee buje n'obodo Ninive wee gbọpụta ya. Akọkwara ya akụkọ etu Jona ji wee jụ ruo n'obodo Ninive agbọpụtara ya. Jona ya ma eje dị ozi wee jee n'okpuru osisi ka ọ nọrọ ebe a ka o wee chere ndo. A wee gwakwa anyị na ya bụ osisi na-emere ka ya bụ osisi kpọnwụọ because na achọrọsi ka enye ya comfort ihe ọbụla ga-eme ka obi dị ya mma. So amụrụ m ihe ị na-agabiga akpọọ gị oku ijuru ime eje a ga-anapụ gị ihe a ga-eme ka ị dị comfortable. Yes, ọtụtụ n'ime ụnụ bụ ndị agbara ọrụ jụ na ihe eje ọ bụrụ na nwunye gị ga-enye gị obi aṅụrị enwere ike napụ onye nwunye. Ọ bụrụ na ọ dị enwere ike ịnapụ ya.
ọbụkwa nna agari ofu bụ ego na-enye gị obi aṅụrị mere iji wee sị nọ na comfort zone gosi na ide eje enwere ike itipịa business gị. I can tell you on a very good day mgbe eziri m ozi gbasara ọkpụkpọ oku m abụrụ one year ihe karịgoro 25 years ago. Ọ dị my sister ka m dugara na nke one year onye Yoruba mana ọ na Anambra den. That woman ahụ mgbe ọ tentere to my sister onye ma ya sị m ọkụ ịma na inwere call mana oge ruo n'oge ruo na ị ga-ama nke bụ eziokwu ka ọ kwụsịrị ha 15 years down the line ihe ahụ o kwuru bido mewe. Mana nke bụ eziokwu bụ na m jụrụ na mama ejie tiri n'oruo mgbe ebido pịawa m azụ. Aghọtara m ihe na pass through mana eche na ka o ruo mgbe a ga-abido pịawa gị azụ mgbe a ga-ebido gbanyebara gị ọgwụ ụmụ mmụọ jiri aka ha gbanyere gị ọgwụ enwere ike ịgbanyere gị overdose. Mana ọ bụrụ na na-akpọrọ gị ọrụ two things ka ị na-agaghị ime. Nke mbụ asị na ka ị mara ihe ndị mmadụ na-ekwu. Ihe ndị mmadụ ga-ekwu does not count. When you become successful ọnụ kwuru njọ ga-ekwu mma. Mana ọ bụrụzie na ị chọrọ ịlụ dị ọrụ o nkwado ihe ị nwere ike ime dị ole ị nwere ike ime kịta bụ na ị ga-emegoro ekwere m agwụ gwa ha na ikwetagoro ị ga-eji ozi a masị nyekwa more time. That is the only option ị nwere. Now ọ bụrụzie na ị decide na ya azaja book mana I will advise you ọ bụrụ na akpọrọ gị ọrụ ịṅa na ntị ihe ndị mmadụ na-ekwu gaa n'iru ọrụ gị maka na o nwere onye ọ bụla ọsọ gị ga-ekwubiri okwu. Mmadụ na nwere ike inwe problem jee na aka onye akpọrọ ọrụ emechi ihe kwesịrị ime kwubie okwu n'isi ha dum. Ofu onye nwere ike dị mma ofu onye ama adị mma na onye anwa adịrọ mma apụtara na onye akpọrọ ọrụ na-akpọrọzi ọrụ. No, ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye ga-ekwubiri onye ahụ okwukwe udo obi wee dị. Ọ bụrụ na onye ahụ anaruo na-ebe akwa na-atụ anyị na-asị Chineke nke ma ọ ya adịzi iche na-akụ ụta a ga-enwe mmụọ ga-eje na ebe gị nwa na onwe gị bụ onye ọ bụ ọrụ ya na oge ya ekwubi okwu n'isi onye a ka etu obi wee dị ka udo obi dị. A ga-abịa na-apịawa gị azụ ka ị wee jee n'iru ọrụ gị ka ị wee zute ndị na-etu a na mgbe mkpa. Ana m achọ ịkọwara gị na ọnọdụ ọbụla ị na-pass through now nwere onye ọ bụla ọnya ya ekwubiri gị okwu. Yes, ịnotara story ihe mere gbasara Eli na Ana. Etu Eli si wee kwubie okwu n'isi Ana wee naruo onye na di ya ga-emekọ Ana wee dị ime wee gbuo onye a na-akpọ Samuel. Ihe m na-achọ ịgwa gị bụ na ike dị n'okwu na o nwere onye ọ ga-abụ na ọnya ga-ekwubi okwu n'isi ka udo obi dị. There is no two ways about that. O nwere onye akpọrọ ọrụ for a specific mission. Etu aka ọ dị. Mana ihe m na-agwasị gị bụ onye akpọrọ ọrụ onye na-agba ọsọ na-eche maka ihe ndị mmadụ na-ekwu. Nwanne m ana m achọ ịkọwara gị na ị kwesịrị ị na-eche ihe ndị mmadụ ga-ekwu na ihe dị mkpa bụ na achieve greatness nọdụ n'ihu ọrụ gị maka na ọsọ n'ihu ọrụ a ka ị ga-anọ wee du ude. Ọtụtụ ndị mmadụ na-asị na akpọrọ ha ọrụ mana ha amara ihe a ga-eme na ihe kpatara na ha amara ihe a ga-eme na ha ejiri ego. I can tell you that you are not saying the truth or maybe you don't understand how things work. Ọ bụrụ na akpọrọ gị ọrụ and truly honest speaking na ị chọrọ ije dị ozi ihe ị ga-emewo yobachi gị kpewe ekpere yọwa ụmụ mmụọ gị na ha so si ha na ikwetagoro ị ga-eje ozi a ha duga gị n'aka onye ị ga-anọ wee jee nya bụ ozi. Ka mmalụ ga bido na from my childhood abụ somebody ndị ma my history mana from childhood abụ m onye na-pay attention n'ihe gbasara ụmụ mmụọ. Yes, I don't know reason but when I was growing up I found myself that time I was born a Catholic. O nwere ihe ọbụla o nwere ọgbakọ a na-anọ n'ụlọ ụka na Catholic almost all abalị m ya. Anọrọ m Catholic Charismatic, anọrọ m Bible Society, anọrọ m Ọdụọma Mmadụ Society. Oge niile my soul keep on longing for spiritual activities but at a certain level. Then I can tell you even when I was still under 22 years ka m bido pụtawa na television ihe gbasara evangelism. That time no Hello Seminary with theologians. Anyị na-eme program a na-akpọ Marian TV Council. So from that time ihe gbasara ministration ịgbasa ozi ịlụ ọrụ n'ugbo Chineke na-amasị m. Mana mgbe a amabụrụ m na akpọrọ m dịka onye mgbasa ozi ọdịnala Igbo. And I can tell you from that time I have read so many spiritual books. Even till date, even on my bookshelves, I got 42 akwụkwọ dị iche iche. When I was searching for spirituality, can we discover my true self? So abụrụ m ihe na-agabiga mana ana m achọ ịgwa gị na o nwere onye akpọrọ ọrụ na-ebido na nwa na manifest tigo na-ebugharịgido gị wee ruo mgbe ebe a chọrọ ka ị nọrọ. Mgbe m na-ajụ ese
career battery where allow one can carry so much in search of who I am. And I was told that those experiences bo can well noro more put to well. Now, here can go to 20 years. The first time I'm traveling to India, I took my time to study the Hinduism, and I joined them in their festival activity. So what am I saying in essence is that pay attention. Go to that person. Go nya wane choro ka ebe osa agwu na nke. Jekwo nya ane choko onye a mentor gị. Gradually, ihe dị mkpa bụ na ị na-alụ n'ugbo ọrụ. Ihe dị mkpa na o nwere onye ị na-serve. You must serve somebody. Onye ahụ ị na-serve bụ onye ga-afụ ya humility, ya dedication, nwee ike kụziele gị ihe ị ga-eme ka i wee nwee ike isi na point wee ba na point B. Mgbe ahụ ị na-arụ ọrụ, ọ bụrụ iwu na ị ga-abụrịrị the spiritual head. Ka mmadụ ga-ata ihe mara. Ọ bụrụ na iwu onye akpọrọ ọrụ, ị na-arụ ọrụ as a steward, ma ọ na-arụ ọrụ as usher, ma ọ na-arụ ọrụ n'ọfịs, ma ọ na-arụ ọrụ na nka, ọrụ ka ị na-arụ. As long as you know within the proximity of work calling, then if you na ihe a na-enye ụzọ wells, how get the stop when you are not out of the proximity of that spiritual activity. That is mgbe ọ ihe ya karị. Mana ọ bụrụ na ị bịalụ na-amụ that ọrụ, you are still under the proximity. Na mansaba so kwa ka ị nwere idea. Na ọ bụ tofara na akụkọ na mansaba na ndị ọzọ na-enyere ya aka ma catechist ha niile bụ ndị nọ into liturgy na akụkọ. Discover your calling. Pay attention to your calling. Mara na ya agbati ya n'ọsọ. Ka nkwụsị ebe ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a. Chat m na WhatsApp 0805 7837672 or 0813-8243-871. In I na screen gị ga-afụ numbers ndị mkpọrọ. Ekpere, ekwem m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored now and forevermore. Ya gazie. Udo dịrị unu. Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, ma bikpọọ m Akajugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ obedience is better than sacrifice. Yes, irube isi ka ịchụ aja mma. Yes, I wee na-ekwu na what the greatest sin anybody can commit here on earth is the sin of disobedience. Etu enwere obedience, the past tense ya bụrụ disobedience. Etu akọrọ. And without obedience, he can never be submissive. I can tell you without missing words, the greatest sin he can commit here in the world of gross material, in this creation, is sin of disobedience. And once you can be obedient, believe in me, you can achieve anything here on earth, and you'll be blessed by your mom. Or what you hear now done to go off like disobedient. That sin is unforgivable. Anywhere from anybody commit the sin of disobedience, treat that person for up. It's unforgivable sin. Sin of disobedience. And that one, no adding obedient, but disobedient, but lack of submissiveness. Kamara makande gasi ole God in our console. Ije go na Bible. Iga fu na the onye na akpọ Lucifer committed that sin of disobedience, a treat the fuck up here. And his sin was never forgiven. Makande gasi ole God in our console. Ilo takwara another sin. Ono committed. Yes. Ono committed. Who Adam and Eve. According to that allegorical story in the Bible, because maybe him or Yamaruga.
when Adam and Eve, his wife, disobeyed against the will of God, they were never forgiven. So even when there was some certain insubordinate, is unforgivable. Sin of disobedience. Yes. Even in the military, a commit here those blunder of disobedience, you first kill him by fire and sword. Yes. Once you plot Q, because once you plot, for you to plot Q, you must be obedient by for the authority. You have so quiet. Gezent and Kuzia, oh, and I open it. Nobody would Kuzia. Yes. So pay attention on Mary Long. But before we dive into today's lecture, now in the month of August, our group rituals for the month is still ongoing. You can join anywhere you are all over. You should to go in the temple, church, and go for who be open in difference of the temple, the children of the temple, and members of Eze-Ana, Restoration Evangelical Mission, and the consecrated group. I get make it to the last of the month. Again, I'm pay Lomana Hamadu. Be an event in the temple, church to entities of powers, Yebu, Keuken, and Damusu, Nahamadu. Yes. I am monitoring church. I didn't go 3 years. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media. Not necessary. Man, I can tell you what you can do. You can't Eze-Ana chuni. So, I want to interest this way. Many WhatsApp non big you reach me. Yes, he gave me before there 3 prayer requests. He make token donation to the account number. The chat is them now WhatsApp. I want other details we need for you in order to book you. Our gave Wadem Pabo. I am in the month of August. All the children of the temple, remember, now our annual festival for the year is 16th of August. Yes. Now tonight, I know you open a child of the temple that contribute towards the festival. This year festival is very unique because now this year can lay foundation of the consecrated place of the Chukwuoke Premi Henine. Yes, if you were there before. Now this year is special festival. Atulanya no onye obuna Monday ga abia wiki be Monday no oru Monday no nigo. He ga contribute your quota towards this special festival event. Yes. In which you chat am na WhatsApp. Number WhatsApp number is what am 0805 7837672 or 0813824381. Now on the screen you have these numbers in Dampol. Now let's dive into today's lecture. Omadi long, just pay attention. Like I said, well, today's lecture is obedience is better than sacrifice. And I agree. Now, obedience, now opposite here, disobedience. And now, my without disobedience, you are now they draw submissive, insubordinate. It can only draw obedience can cause lack of obedience can cause so many things. If you are not obedient to somebody, it can even plot a coup. It can sabotage. It will not be submissive. And because you are obedient, you can go to any length to fight against the authority. Come on, God. I want to study in school. I call Basalom Emperor. Yes. So Caesar, then you okay, Brutus. Now, when Caesar, why Caesar fell is because Caesar failed because he refuses to treat the fuck up of his subordinate, his deputy. When he noticed the character of insubordinate, disobedient, he was pampering it with levity. He was training, let me keep. See, whenever he refused to treat fuck up, disobedient, decisively, believe in me, whoever that you are dealing with will see you as a weakling. And believe in me, the person will do the worst. Yes. Once somebody, let me tell you, because you are not using the accurate number 6 or your vision and knowledge. But I need the essential. Once you be those sense na matter, whoever so you in your life is no longer obedient, fire the person immediately. Because if you did not treat the person's fuck up, the person will try to overthrow you. And you know what that means. He will not like it. Yeah, because in trying to overthrow you, many things is involved. He knew that if he overthrow you and spare your life,
you might fight to finish. Therefore, in my history, so here I want fight to finish. Have you asked yourself, one day I was meditating. Some people, and after meditating, I asked myself some vital questions. And I remember when we are discussing as philosophers, some of our people throw some questions. What is so difficult? Why is it that Chukwuoke cannot forgive Lucifer? We were told that after Chukwuoke Kecharowa, in the Garden of Eden, the area about Hute, everything turned around. When Lucifer tried, became unsubmissive, became his disobedience attitude, trying, you know what that means? He wanted, according to that Allegeka story when we are growing up in the catechism classes, that no one had planned to overthrow no Chukwuoke. Chukwuoke were treated for by total banishment. And that total banishment is unforgivable, no reconciliation. Now people was like, why is it, what is so difficult that Chukwuoke cannot forgive Lucifer? Let this world become one again. And I'm laughing, I laughed in Chinese because I know Chukwuoke can never forgive disobedience. Yes, this is the height of it indiscipline. Height of it all. No sensible person, intelligent person or being will ever forgive disobedience. Because another chance we're giving it to you is to finish. So Chukwuoke knows it. It's the laws of nature. Yes, what goes around comes around. Whatever you sow, you reap. So if you sow disobedient, it means that you are not trustworthy. It means that you are not submissive. It means that you are indisciplined. It means that so many things is involved. So therefore, you will treat it. Let me give you an example. If you're a man and your wife cheated on you, treat her fuck up right away. If you, because you know why? That sin of disobedience, that disobeying you, she can never be submissive. And once she's not submissive, your life is at stake. Of what I said, nobody didn't win here behind a wood. Mano ihe kwuru n'elu bedi ihe akọrọ maka ya the ihe agwadodoro nwunye o gbaso. And I can tell you that missing words, for any woman, married woman, e gbasara onye ọzọ okwu ya, o hate go with passion. Ọ bụ na o hate with passion, you nwere ike ime. So for that reason, you treat the fuck up immediately. It's unforgivable for me. Yes, because most people that are so weakling that decided to forgive, and this happen in their eyes, they have facts and figures. Once you forgive such a thing, she will see you as a weak man. And believe in me, her next action, you will regret. You will regret it. Or to turn the man and never go to. Or whether some sin the info of forgivable. Any sin of disobedience, anybody that can disobey you can go to any length. So always treat anybody that is not obedient to you as an enemy. Obedience is better than sacrifice. You know what it means? Meaning that you cannot be telling me, maybe a woman, that you have sacrificed so much in this wedding, this marriage, and this and that. Obedience is better than that so-called sacrifice. Whatever anybody is doing for you, saying I'm sacrifice, I sacrifice. Obedience is better than that. That even what is in there in the Bible. So what I'm telling you, that some people will tell you, why is it that you cannot forgive this, or cannot forgive Adam, you cannot forgive Lucifer, you cannot forgive this? Yes, because they committed unpardonable sin. And that unpardonable sin, like I told you before, is sin of disobedience. And I have told you the consequence that for you to be disobedient to somebody, it means that you cannot be submissive. You cannot be loyal. So many things. So that is the obedience here is the height of it all. Because for somebody to disobey you, the person must have been that's thinking about so many things. He must have been thinking, nursing some grudges, some resistance. I don't agree.
till the person now at it. As you know, yes, for somebody to disobey you, the person must have been showing some grudges, and grudges. Gradually, those grudges become something so wide, and because before you know it, the person will carry it out by action. Let me tell you. Gịnị bụ nnukwu njọ? Achọrọ ka ịghọta ya. Mgbe anyị na-agụ katin ajụrụ gịnị bụ nnukwu njọ? Gịnị na-eme njọ ka ọ bụ nnukwu njọ? Ọ ga-abụ nnukwu njọ. Ị ga-ama na ọ bụ nnukwu ajọ ihe kwenye n'ime ya. Ọ sịkwa gịnị bụ njọ? Ọ sị na njọ ọ bụ ihe ahụ anyị loro n'ilulo n'okwu na omume ntị ọ dị. For something to be a sin, it is something you have longed for, thought about it, maybe have grudges about it, decided to carry it out. So, thinking about something, noting some bitter experiences is sin. Because in the out of the abundance of the mouth, heart, out of the abundance of the heart, the mouth speaks. So before anybody can be disobey your orders, not being submissive, loyal to you, the person must have been nursing grudges. So that disobedience is an action of that what the person has in mind. And I can tell you, if this person can disobey you, the person can buy you. Take it or leave it. Because what is simple means that this person is no longer believing in your authority, is no longer believing in your leadership, is no longer believing in your headship. Therefore, the person become a threat. Is it whether it's brother, whether it's your children, whether it's your wife, take the fuck up, step on. Because if they forgive, believe in me, they will see you as a weakling, and believe in me, they will looking for another opportunity to strike. Many have made mistakes, and they paid dearly. They paid dearly. I know one man in my town. He made these silly mistakes, and he paid with his life. So what am I saying? Understand why the Spirit does not forgive. And we're all pardonable sin. And when some certain things you will do, the Spirit will overlook it. But not sin of disobedience. Because obedience is better than sacrifice. They cannot forgive, condone that. Because they know that sin of obedience is not, it does not stand on its own. Something must have triggered it. The anger, the hatred, and so many things you have for the person will urge you to want them to disobey the person and comfort the person. So for that reason, they will never forgive you. Chukwuka can never forgive you. The entities of powers and the word of spirit can never forgive you. Even a good human being that understands how things work will not forgive you. They say spare the cane and spoil the child. There are some certain things. Yes. When it's supposed to be decisive. Then you go by the horn. Then you are not even helping the person because you are spoiling the person the more. Because once the person faces the consequence, then what am I saying? Obedience is better than sacrifice. No matter whatever you sacrifice or claim to have sacrificed for somebody, as long as you can not be submissive or obedient to the person, forget it. Let me stop here. If you have any question in today's lecture or you want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 7837 672 or 0813 8243 871. Now I'm screening up these numbers. Ekwem na Chineke. Ekwem na ọdị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwuka Premier be with you all. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit now and forevermore. Ya gazie. Go and dominate. Thank you.